Kennedy okay. Afambo Nzeuku Okenwa Ewudo Ridue Kingdom. Even my girl of when you come on, advertisement here, publish here. I want you to pay you. I'm going to publish here. I'm going to the money. Go Kanya Deri na mbobe modia na people obuya nine mabungo bebe no na mo ne se no nwa mabungo bebe if I na eme na na agbasa okpolo to na yi we na emeko ibo na odu na eme ome na yi makana bo we bido njem gosi ayi maka mmeko ne man ni die okpolo two younger brothers
wee gbadata n'Igbo wee ri mgbe ahụ wee na-emekọ ihe ọnụ ya ka anyị na-agba elu ka anyị na-emekọ ihe ọnụ na ofu adreesị ka anyị nche niile nwee anyị mara ebe adreesị anyị dị so pe emego nke gafee anyị ma ụmụ ya na-eme gịnị na-azọ ezigbo ọkpa ka a ghara imebi afọ anyị so omenala amaka ndị aja na niile tie ọwa na ana ya fọrọ na egwu adịrọzi mana nwatakịrị kachiri ntị wee lụọ ala a na-etigbu onye ahụ si egwu atụra gị anyị na-ekele ndị eze nka nsọ anyị na-anọ n'ikem n'ikem na-ekelekwu ndị be anyị ndị Igbo si ebe dị iche iche wee nabata onye ọbụla abịa na họteelụ anyị echeta n'ibe anyị na-ege ihe libe ire anyị aṅụ aṅụ dị ọ bụrụ ọmụrụ ire anyị aṅụ aṅụ mana mba dị iche iche anyị asụka aka bụ ngaji n'eze ma bunye iru elu ogologo ndụ na ike zute nna anyị anyị ekelewe ụlọ ọzọ unu ga na-anụ ọnụ anyị mgbe bụ ọnụ na-ekwuru ndị kabinet for now enwepụ ya na redio mana meanwhile unu abụgo okwu jela Abuja mụ na ya ga na-ahụ hand in hand hand to hand. I don't know grammatically, get over us. Or hand to hand, or hand and hand. Which one? Hand to hand. Okay, thank you very much. I like the Ijan. Even if you can see men and come. Thank you very much. You take a senior woman and thank you. Yeah, open that trap. Iboni ne putani ba iboni ne. Balasa dynasty abu iboni ne we. No matter ebe ọ bụla so ebe onye Igbo mbe dị ebe a gbasara so ka Igbo niile pụta ọnụ n'ọkụ ebe onye na-anọ na apụta ka anyị kọntribut ka anyị nwee ike mee ka culture ya ka tradition ya ka heritage ya ka ọ ghara ịnwụ nna ya aka ji ọkụ mmadụ ka ọ bụ a sị na ọ ya achị ka nka obere akụkụ da Jewelry Kingdom. Ihe mere ụbọchị tata ndị mmadụ bụ aka eze azụ nyere n'ụbọchị tata iso n'otu onye nwanne obi bụ nnukwu aṅụrị na nso na onye ketara oke na-echi echiri ụnyaahụ na-echikwa taa n'idu na Eri Kingdom asụkwa nnọọ ka onye si eme ka ekpesi agwa na mbụ afọ m omenyere Oscar Vincent Obianene ezile nna na ọzọ anọ m Abuja then nwe opportunity ịbịa n'ụbọchị kamgbe ụnyaahụ anyị na ebe a na-eme eme eso na ndị echiri echi mụnwa echiri m ife ga-adị n'idu Eri Kingdom by Eze Chukwuemeka Eri aka ji ọfụ Igbo niile nọ nnukwu ife aṅụrị ka ọnwụ ife a na-eme tata na ncheta Igbo ebe isi Igbo si wee gbasa ya ka anyị mụta ka ọ na-eme obi m nnukwu aṅụrị maka ọ dịghị izi isi ife dị ka ọzọ bụ wee bịa nalụ taịtụl ebe a ọ dịghị izi mmasị Chineke na ọ ya dị nju anyị ana m agba Eze Chukwuemeka Eri ọfụ ogologo ndụ ya na ezinụlọ ya Chineke ya achọ ya mma wute ife akpa ka ife enwe ogbuo n'aka ndị onye egbute mma ogbuo n'aka ebe onye egbute mma oke abịa ma ya edugide m due mbọsị eke due mbọsị orie due mbọsị afọ
bịa mbọsị nkwọ na ogologo ndụ narị isi gị ka nna chinye ichukwu inye amamife eji wee na-achịkwa nya ibe na ya na mbọsị nkịta na ma ekele ere ifegadi ka ekele eziokwu ekele ere wesi ndị ka na asa kochi na ọ na-eme mma n'ọgide elu mmanụ obodo na-apụta wee chie echichi n'udo pụrụ iche otu ya ọkwa Abuja Chineke erube gị n'udo eme kelekwanụ nwanne m nwoke osi na afọ mbụ Chinazọ Nwolisa osisi na-amị ego nke izi obi dị m aṅụrị because ịbịa lụta na inwelụ ife dị etu a n'ala Igbo ịghọtago and ebe a ka ndị owere ofu aka na-agwa ka ndị Igbo niile mmadụ na o nwere ebe onye ọbụla si because apụta na-asị na Igbo enwere eze mana Igbo enwere eze so anyị bịara ka anyị nọnyere eze aka ji ọfụ Igbo niile taa ka anyị na-enọrị ya wee ṅụọ ọṅụ because ife a na-eme once na eyie ọ bụrụ ife a na-eme oge ọbụla ndị ọbụla na-eme so nke anyị emedi ọ bụrụ alụ ife nna ọgọbụlagoro onye ọbụla bụ na ndị Igbo anyị enwere onwe anyị n'ime obodo a ife anyị balụ n'ime Chineke ewepụtakwa anyị because Chineke anyị enyeda anyị ife karịrị anyị so anyị ya pụta ndị ọndachi na nchekwado iji ọpọchuniti agwa ndị Igbo bụ na abịarute na the whole Nigeria ndị Igbo ka nwere ndị ka ndị Igbo apụta sọ na ndị a na-anọ nwaanyị 20 na ndị a nwere ndị ka ndị Igbo ịbịa na North enwere 253 languages na North and abịa na Igbo sọsọ ofu ka anyị dị and ofu ahụ anyị dị emekọta 100 and na North anyị kafa so ndị Igbo buru ibu ka anyị ghara ịda asị na ya eburu ibu no politics ife na-emebe a abịa na Nigeria ndị Igbo nwe Nigeria. Thank you, sir. Thank Chukwemekere agawo okilikili Special announcement, please. Honorable Agent Nohodo Kempa. Special announcement, please. Gẹ́gẹ́ bí Nohodo Kempa. Neither we allow you to stand with them. I think we are clearly understood. That is the word of the Lord. May the Lord bless you. You can continue. Now, everyone say Her Grace, Ambassador Princess Onyema Chukwu now. I understand no police. Ezakajowo. Ezebo.
Bonina, and a second no. They were not a book or Yabolele. Oh, and yes, I got your one people can talk out to you when you were. And then the Bulu, and the oh my Lord, oh my Lord, I wouldn't even my remote. I want to get over Mauna Garo, Chairman, Ebro. I am still very covered. Well, na Biafra kan rere yes oh yes so it is expected African American, About 5 o'clock, I will be here, wait on a minute. I think I see the area, I can imagine. Now, when I met that boy here, no more Buchibu, Natural Brahmani. Much more Buchibu, but what I can buy, okay, Mount Again. See if you are there, Riva and Yatima, by your devil. And that can shake and I will attack at the Levama. I don't know if you attack at the Levama. Ebanamubu, Natural Brahman Mogo. Ebanamubu, we give the Lama on Obu Atata. Can you be a work for many as you know? Obini, I can't get no back at Obini, Obini will I can do me, not so enough on the idea. Na mbu mmadụ ka tekpo ndike na egbu chanchari na nwoza anọ nne mmadụ ya agawa tụrụ mbu mmadụ na niba akwụsịgo nke tata n'ezie anya ka egbu mmadụ ya ganụ chukwu enwe na ayọ gị
Nongi Kaiga Yotiva, Women, Ibonina, Mimo, my Damenuku Meboy, my Delta, my Baisa, my Medo, my Jakiri, Mirobo, even in the Munibo, and we're going to go, leave our job with some men and Nibo. I'm in a girl, I can give you a side for no. No, Madame Yago, Madame Yago, Madame Yagimoto, this is Mugi for no. I am when they are married to Kiba, they were bad as Apova. They were that kind of no. So the Lanyana, and you know, I am not the Ganayano. On your banana, that you women I know. Some give me good job and all time. I don't know, no, what do you want to come according to my man? When you're going to make a like you, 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 how about up on a room? I don't say we are. On your belly, I don't get also. Check engine to look. I show up on a man. You have to catch a man. When you get to know, you don't even know. Who does the job? How to seek it? What to do? Where would any what would you be like? It's better, man. It's better than my bedroom. It's better than Goyagaka. It's better than Bolandi. Goyagaka. It's better than me. Goyagaka. Utuka blood. Goyagaka. I don't go blood. Goyagaka. Somebody make Goyagaka. Goyagaka. I can't. You know, chase and you go on Gaka, you know, to Kimakalakagi, Kachuba, Kiwa, I want to have Professor Raphael Chwenze. Now, you have just 1 minute to round up. 1 minute to round up. And that on the 2024 World. In the name of Jesus Christ, the God of Udi, I welcome the Bolula, the Igbo race in Nigeria, the Igbo extractions of African America, the Igbo communities in Jamaica, that is Jamaican Moros, the Cameroonian Igbos, the Igbos of Equatorial Guinea, and others represented physically and spiritually here today. I equally welcome all the friends and well-wishers of Igbo. Without time to be here to celebrate our father with us today. Once again, with utmost respect to our forefathers and ancestors, we remember and celebrated the progenitor of our great and dynamic Igbo race. A race that is secretly admired by all, but openly resented by neighbors, the God's own race. We here in the present habitation of our grave and the original abode of it continued after the dispersal of the children to carry out with the honorable task of the firstborn responsibility of preservation, protection, maintenance, and sustenance of rights, traditions, it has been my clarion call that all the children of faith should once in a while visit their grave, their father's home, and participate annually in the Remembrance Day for the overall progress and unity of the bodies. It seems that the clarion call has started yielding positive results, as we understand that our brothers and sisters, Igbo groups from Isobo, Cross River State, led by the Oka,
Iboke, Edo State, Isoko, Ugobo, Ishakiri, all from Delta State, Ikwere from Delta State, and Ndelasu Bia from Kogi and Delta State are all with us here today. I specifically welcome all of them. Today, I wish to request that the people should reactivate revolutionize agriculture and iron works, for which we are known. Peace and avoid violent crimes and peace. That as a rebel 2024 was a festival for home. I thank you for this wide research. Where is this cutter? Yes, attend for Professor of Chemistry, Physics, Maths, and the Chemistry. These three subjects to also Thank you very much. Please, Kata, we're away on the program. I am never Batalono. Abatawo, Omatalum Desert, I go over the eyes and I am narrow. Opening money. That is Ambassador Onyinye Gate, Jim, the throne of His Royal Majesty, that's the Doctor. Of 5 minutes for such a chief to acknowledge tears from the crowd. Major General Ezugu in respect of his chieftaincy title conferment, address Ambassador Princess Onyebibo Adanima
Yes, sir. Okay. Okay. Afambo Chief Obinu Danu Obuefi Anyichi Ogalanya from Obunike. Ija haitata na kendo o ogomwai amano ade amwai so taka na chichi ayi ka bia kudolie no kudo ka na kudola so no nya abo bibia ka bia kudolie o wetu afa preacher ya bu formuleze makana no more na before kuye chichi and then nandia na chichi nya bu chichi no miss ka nje chichi ya ba ya meji we bosi abonya formuleze makana o si bo na ni fe kwachu edolo obu na enwere solution ni ilu na temple na enwere solution onya meji chekiri ta ye chi we ba nya formuleze makana eze no na obi Siamo Obuefi Anyichi Ogalanya.
afọ maka na ya bụ nwaanyị o toro itinye bụ echichi onye aka anyị ji wee nọrọ ebe a wee sị na ya na-eme ka anyị na-afụ n'anya so na ọ ya eme ọfụma karịsịa na ọ mụrụ eze n'eziokwu ọ gaa nwaanyị ka ọ bụ ọfa na-agọrị ya bụ na ọ dịgokwa ọrịa mmụọ maka na ibe ọzọ anyị na-ekwu n'isi bụ ogologo ndụ arụ isi ike ibe akọ ibe nwere na bido taata etinye ya bụ echichi na-agwaghị ya na ife dị iche bụ ezigbo ife ga-ebido mebe na ndụ a karịa ka o si emebu ọya bụ ife anyị ọgazi amaka mana kọchị bụ ama na kọchị Igbo ya dị Igbo ndị nwere kọchị Igbo ndị gboo na ma anyị na-ekene uri nne anyị kene n'uru Afam bụ Princess Divine Obi. Nwe mmoda na-ata ka echiri m afọ mụrụ eze. Na yes, ọ ife ekwu ka a na-eme nwesị ana m ekene unu daalụ unu rinne maka na aṅụrị juru m afọ a sị Chukwu ike abịa mmadụ debere obi nwe ya dịka ndụ dịka dị ile ọfọ nwe ya dị ile obi nwe ya dịkwasa ife ọma ya emela anyị nwabụ ụmụaka na-ezelu ndụ na ya anyị chanyere ya dịka echineche na-akọrọ n'igwe wee sị na ndụ ya adịlụ nnukwu nna anyị bụ eze Chukwuemeka Erimgbodogwu ọ dị na ụdị mmadụ mana ya bụ mmọnwụ anyị wee sị na anyị na-enye Chineke ekele isi ya onye ogologo ndụ na-arụ isi ike ibe akwa ibe enwenwe anyị nwa bụ ndị a na-achịkwa ka anyị nwa na-emekwa dịka ụmụaka a na-achịkwa achịkwa anyị bụ ndị nne ka anyị na-eme ka nne ndị nna na-eme ka nna dịka o si kwesị udo obi wee dola anyị ka anyị Igbo wee dị mma all over the world ka ndị mmadụ na-agba tiketi na-abịa n'ala Igbo na-abịa n'obi nwa na-analụ ngozi maka na obi a bụ oke obi wesị udo obi edo ama onye ọbụla bịara ebe taa na mba onye ọbụla na-emezukwu ya maka na afọ nwee kwelụ testimony ọbụla na name of Chukwu Okike abịa eze Chukwuemeka Eri nnekwu odogwu ọ bịara n'ụdị mmadụ mana ya bụ mmọnwụ ibe nna agọ na ọfọ n'isi ya bụ ogologo ndụ na-arụ isi ike 150 years ọma dịka ọ dị wee duda a sịkwa m na ife ụkwụ na ife kọlị ya ibe abụkọlị ya bụkwa na anyị nwere ọ na-ayọ Chukwu akpala a sị na ibe abụ ya emezu a sị m na onye ọbụla sị na ọ bụrụ ya na ya Chukwu na mgba na-ekwuru onye abụkọ were anya ife ọma ya na-eme na ndụ ya foundation of congregation open doors wisdom knowledge and understanding long life and prosperity peace and love successful leadership ọ ibe anyị na-ayọ n'isi ya wesị na udo obi edoli ya dịka ọ na-achị ala Igbo na nwantị oge n'obodo niile dị iche iche ebido yọbịa na biko ka achịbakwuo n'anya n'ihi na-achị ọfụma maka na ọchịrị mma ya achị ọfụma udo obi edoli ya n'afa Chukwu na mkpụwa Yılmaz, ben de geldim.
nke mbụ na chairman ndị ngozi ka na Dubai esi ka ebe na ele ọya nwoke one of our veterans. Igwe na-eme ọfụma maka na onye na-eme ọfụma dị anyị ife ya mmadụ ajụgo m eze asị na ọ na-eri ji ya ebe ihe ọ na-eri ji o echi wee bụrụ ya maka a sị na anụ zọ amala ọbụ ya igwe na-eme ọfụma etu a ka ọ otu ọzọ onye foto a ga-efubu echi anyị ga na-eje na-abata abata nke anyị ga na-eri ka anyị ga na-afụ ya ma afụ nke ga-eri anyị etu a ka ọ dị ọmọ Ìjẹ̀lẹ̀ na Africa ekelekwa gị okay alaikwa mmefemfụ maka na ya anyị nwoke bụ good news eji maka ya wee bịa mana anyị bịakwa ngwa na so many big boys anyị makwa nọkwa ebe a na-eche eche fact igwe of the community ọ na-eme ọfụma maka na ọ bụrụ na ọ dị eme ọfụma ọma nchi onye dịka good news echi and ndị dịka general and ndị ọzọ anyị fụkwa ebe a anyị dị happy asị m na ya jidekwe ka o ji na ihe ọ na-eme amaka na ọ na-achị ọfụma maka na onye mkpọrọ okwu azịghị okwu o gosi na ọ na-eme ọfụma wee sị na ala bịa ga na-agọzi ya anyị nwetakwa na bịa ngozi ga-eso anyị wee na andị ụkwụ anyị ji wee bịa ka anyị ga-ejikwa wee na anyị ama nwee nsogbu ọbụla ka anyị na-ana ọmụ Ìjẹ̀lẹ̀ CEO Ekazi Venture MD Universal Hotel someone that does not eat alone. When he have the Almighty God that created us, the creator that was not created. Arusike and the high gauge when it is a aroma Tumbu as a facilities on our road after Kano East. Obi the motor and my friend, I change that. So Obi the motor, you guys media about this kind of thing. I'm very much happy to do this today. Yeah. Even I get to know you,
na Nigeria siri ike ebe tolu ogede emela anyị ebe ka anyị fụ ka anyị ji egbu mkpa anyị ghọtago eze kwesịrị nke izizi na na-arụ na test ọfa ka a na-eme ọmụ a bụ Ogbuefi Ọmọkachi-Ewa ọfụ Amaokwe Amaogwudi ọfọ na-agụlụ ya bụ na n'ụbọchị nke taa na o mere ka anyị niile kọọ n'ofu na Agụleri Obiga na-asịkwa na ndị niile na-ebe a ọgba ha ji wee bịa bụ ngọzi ọ ga-adịrị ife mma na Eke, dịrị ife mma na Orie, dịrị ife mma na dịrị ife mma na Nkwọ. Ihe ọ bụla ha metụrụ aka bụ ife ọma n'iru, ife ọma n'azụ, ife ọma n'etiti. Na anyị nwa bịakwula abịa soela ọkpa na Obiga today na ngọzi ga na-eso anyị ruo mgbe ebighị ebi. Se mgbe onye nwe anyị ga-abịa ịghọtago ọmụ a bụ Ogbuefi Ọmọkachi-Ewa ọfụ Amaokwe ya gazie elu. Thank you so much. My name is Mmadike. Ofu onye a na-asụ na Gado. Yes, today for me I take it as a special day. A day that is exceptional. Why do I say so? Because I have to leave Abuja yesterday just to come and celebrate with my friend. Why I'm saying this? Good news is a good man. You see, it's not been long that I have encounter with him. But him and is your phone. Is your phone. He and I need you. So he's a good man. And that is why upon my busy schedules in Abuja, I boarded evening flight to be in Enugu yesterday just to be part of this life celebration. So I gave a and the Chineke si if we have a teacher, you know, Omero so when they hear member that they go on Africa, I believe that now. In a decade, once in a decade, so the celebration today was just a normal thing. So that even as it is, we also thank God Almighty for making today a memorable day. So whatever it takes, we his close friends that value him must be here to celebrate his birthday. And that is why you see, I leave all my busy schedules to be here. Come here. Hey, Chinekenna. Eze Kingdom. Chukwuemeka ọ ga-adị ndụ ogologo. Ụmụ ama n'ọfan enwere m nna. Odesie m anya. Wee sị m ka achie m odezuru mba. Hey, nwoke a ọ ga-adị ogologo ndụ. Chukwu ga-egozie. God of Abraham, Isaac and Jacob ga-egozie. Ọfọ ga-adịtie n'aka. Ọman ọ ga-adịgide na ndụ ya na-ebi ebi. So he's a great man and he has brought me from nowhere to honor me in this kingdom. And I'm so happy. Yes, Dalu o, keneri do fuma. Si igwe Chukwuemeka na nsiri ya that na
my generation, up to 10 generations, Gane Kenya, Dalu, Dalu one day. Apo Isindor na Enugu State. Yana kwa ndasi chairman Enugu State. Governor governor one day nwoke bụ ọchịagha nke obodo m bụ Udezuru Mba. Anyị na-akpọ the global personality. Ebe na-ebere ya bụ na ọ tagoro Nigeria otu ruo ya na-akpọ general n'amị. Ọ na-anata skita pension ya na-eruru dị na ya. Ebe na-ebere ya bụ na ọ ga-adị ogologo ndụ wee rie uru anọ a. Ọ ga-adị na ahụ isi ike. Ọ ga-adị ogologo ndụ na be. Ogologo ndụ a ga-adị aja ahụ na-adị. Ọ bụ ka si eme ọ ga-adị otu ahụ wee jere bụ ogologo ndụ wee rie uru dị na ya bụ afọ ọtara Nigeria. Ọ ya na-ebere ya. Ọzọ ego nwanne Comrade Barrister Federal Win. Ndewo. Olóòwú ìbò ní ilé. Dájọ́, ẹgbẹ̀rẹ̀ nílé. Olóòwú ìdàdúrà fún olóòwú ìdàdúrà fún lẹ́nu. Wọ́n àbọ̀ Ayọ̀s, Sam Ayọ̀s. You know of who is Esuke Autonomous Committee. You know of Esuke Autonomous Committee. That's what I'm making honoring our brother, General. So just go behind you here. I'm not going to Maganonia, there's company, those who are in there. Yeah, now I'm the only person who changed the icon from what he was to what he is today. And then, somebody that will man in Nigeria with capacity, with personality, with the brain to go higher and to be restarted before the war. So I'm making it one and now for this Edwin Esugu, Igwe elect Igwe is the local government. One them open, one them Ochiaya, the retired Major General. Oh, a teacher here, traditional card, one that I He's the CSO of the community. I'm the secretary of the community. Even we're barrister, we're doctor, we're CSO, we're any so now the traditional ruler of Idu Eri Kingdom and I want he just Rupa. Kingdom.
Chukwuemeka Ndokaku Ojebe Nwero Anyanwụ na Idueri Kingdom. Obi dị m ụzọ ụtọ, obi jupụtara m n'aṅụrị. Ile ma anyị ga-ahụ na nwoke gbara garịgarị maka na taa bụ ụbọchị a na-eli olili kachasị olili niile. Mmemme wo mmemme na-akpọkọta Igbo ọnụ maka na ọsọsọ mmemme a ka ị ga-abịa ịhụ ụmụnne anyị ndị Nsoko, ịhụ ndị Uro, ịhụ ndị Ọnịcha Ugbo, ndị Nwan, ịhụ ndị Benue, ịhụ ndị Zobo nke nọ na Cross River, ịhụ ndị Esa. Ọsọsọ na mmemme a na Idu Eri wunye na-akpakọta Igbo ọnụ ya ka anyị ji obiọma dị m dịka m na-ebe ata. Ọfọ m na-agọ n'isi ụmụ Igbo niile wụ na ọ ga-adịrị anyị na mma. Ụmụnne anyị ndị kpafuru akpafu ga na-achịta na onye aka ọkụ anyị ga-akọta. Anyị bụ n'ihu mma, anyị bụ n'azụ mma, anyị bụ n'akụkụ mma, anyị bụ n'akụkụ nka mma. Ụmụ Igbo agaghị anwụchi. Nke kachasị ibe ya bụ na ala Igbo ga-abụrụ n'ofu nwa ofu olu wee hazie ala Igbo. Ọ ya wụ ọgọ m na-agụ n'ụbọchị nke taa. Ọ ga-abalị gị. Ọ ga-abalị gị. Ọ ga-abalị gị. Idueri Kingdom. Ife anụnwa bụ mmemme jikọrọ Igbo niile ọnụ. And the tata anụnwa anyị na-achọ ka anyị mee ka na anyị united all the Igbos. Ebe ọ na ndị Igbo otu ka anyị kọwapụta ife ọma dị n'ala Igbo. Ife meji wee nọ n'ebe a tata. Ife anụnwa bụ ebe Igbo si wee gbasaa. So anyị na-ekele Chineke na anyị nwere festival anyị na-akpọ Eri Festival. And ife a na-eme ya once in a year. This once in a year ka anyị na-eji wee gwa ndị mmadụ mba niile nọ n'obodo ụwa na Igbo nwere ebe fasi wee pụta andọ ife anyị na-eme n'ụbọchị nke taata. Ọ bụrụ na agụlụ Igbo bụ na Igbo bụ enyi, Igbo bụ oke mba. Igbo marakwa na fa bụ oke mba nwee ike gịnị nachi ata azụ ife ahụ bụ ife eji wee marụfa. Anyị nwa bụ ndị na-akwagota ya na-akpọ telivishọn ejiri marụ ndị bụ Igbo. Ife anyị na-eme bụ ka ọ dị mma n'ala Igbo. Ekenekwa m na-eme daalụ. Anyanwụ Igbo
And today is a remarkable day in the history of the movement to unify from my left, my far right, I have the Igbo people who are all carved out in different regions of Nigeria. When we started this movement, a lot of people mocked us, a lot of people cajoled us, a lot of people tried to dissuade us and make us to believe that we are fighting a total battle. But today, it is obvious that our movement is shining light to the various kingdoms and towns where people are gathered, and we are unifying them. And how do you find yourself here? And how do you trace yourself to this kingdom? Our forefathers forget about this thing. But today, we cannot live the life of our forefathers. They have come here to get wisdom and where we from. So we are from Igbo. Okay. We are from Igbo. We are all one. Thank you. We are all one. So, and today you are a chief. You are not just a chief, you are also a cabinet member. How did this happen? When I came, I meet my Igwe, which is today. I explained to him that we are Urobo. We are also Igbo. We are from Igbo area. He said fine. He was looking for a time like this for we to come together and identify one. Thank you. So from then I say now, for me to really show that we are from green Igbo, then I have to take the chief title here. Thank you, Mr. Chukwu. Thank you so much. From here, Ezai Benue State. Thank you. Okay. So, this is Choto Mwegeba. Ambo Mazi Osta Luciano Ekwe, Abmonye Esobo na Cross River State. Ụbọchị tata dị m obi ụtọ maka na ụkwa na-ama mkpụrụ apụtawago na unify Igbo ka ndụ wee nweta onwe m ebe a through our chief here bụ onye chọpụta nyopụta na onwe ndị Igbo nọ na Cross River wee bịa bido dị ozi ma tata anyị na-afụ ifie ekenekwa m unu para o governo, o próximo lugar na cidade de Belém, que está aí a chapa na esse dele batá, vamos ver a coisa que cavalinho, aí mano esse gado de gado de essa, esse a forte, a cash with me tá, a live, a nada, a cadeia,
came here. You are my brother from Isoko. I saw you here and I interviewed you, and that interview went viral. And a lot of people thought it was fake. But I said, how will I fake people's ancestors? You are here today, and also you are here in another form. You are here as a chief and also a cabinet member of the Ashanti Kweri Kingdom. Please tell us, how have you been able to trace your origin, your ancestry to this great kingdom? Thank you. Thank you so much. First of all, Isoko Wado. Wado. Isoko Wado. Isoko Wado. Urobo Wado. Urobo Wado. Urobo Wado. Wade. Wade. Ijo. Wade. Ijo. Wade. Ijo. I am Ajiro today the Sultan Tanaro, one of the kingdom. Tanaro? Yes. Yes, it's true that first of all, I want to remember the important thing to understand one thing. Discover your origin is very, very vital in life. Don't just start concluding and say, no, in ignorance. Ignorance is a great disease. Where did you come from? It matters a lot. Or else you remain as a slave out there. And people that knows your origin will be looking at you. I don't think that is look at him. You don't even know where you come from. It took me a long journey before I discover my origin. And I'm challenging every other Isoko German who is out there claiming, yes, I am from Benin, I'm from Benin, without knowing where Benin comes from. That is the most important thing you should know. I am not arguing and I'm not saying that Isoko Shekiri is not from Benin. I'm not saying that. But we know that a place in Isoko is from Igbo State. The lower end is from somewhere from the lower end. Why the upper end Benin? Then the question is this: where did Benin come from? The land Ilu. And the Benin is from here. Benin is the third, is from the, we are the Isoko and all the rest of them. We are from the lineage of Oba. Oba is the third son of Eri. Oba is from this kingdom. That is the third son. And for now, at the end of the day, Oba came back to the dozen not came back on the Campini, spelled B-I-N-I. And on it has stopped where he is. And Benin is called a crossover. He's a warrior. Who conquered Danto? I don't want to mention the last time before they say, this one. Just that. But we all know where they conquer everywhere. I don't want to say something because if I find that okay. But it's good to discover where you come from. So that is just. So he's supposed to know the Shekiri is the judge. We all, yes, agree from Benin. Benin is from here. Even somebody and I said, why can't you mention where you come from the east? And why can't our people begin to educate our people where the actually come from? It's a sick to me. If you are an elder, you are a chief, you are a politician, tell the truth so that level will be shaped. So that our children, everybody will know where they come from. So all the Isokos and the Bobos and the Shekiris, and thank God my brother from Benue and all the rest of the places, they are here today to witness this great work person. Thank you. All right. We have our brother. CEO Bravo Organization, Kogwa, one of the things. Tukweza Magolonu. Ebu nke na ị ga-ala Abụchazi. Ọkara ọzọ ya etiri.
Get one of one. And a whole because I can live on Nama. I don't want to go to money from money. Oh, that's how you do. Also from Aguilera here. Okay, how will you rate your culture? My what? How can you rate this culture? Oh wow, yeah. So as we all know, Igbos started from Aguilera, and in Aguilera, this is the place where you started. You can see where the essay is seated. That is Obuga. Abuga is the fourth son of him, and the father of Igbo land. You know, see, this is the ancient place where he landed. So I am happy. Yeah, so I am very happy that we are commemorating the arrival of the Eritrea. I am aware on the day 2024. It is a festival to mark the arrival of the Igbo land and to mark the beginning of Nigeria. Thank you. Okay, what do you think government can do to promote this kind of culture? Yeah, of course. Their roles. Yeah, of course, as we all know, that Mr. Governor, Professor Charles, is very keen in making Anambra a destination land and not the destination and not the passion land, you know, for the people around the world. As it is evident in most of the things Mr. Governor is doing, like the solution process that will soon be completed. You know, so the government has already started promoting entertainment, culture and entertainment in Anambra. So what I feel is that with centers like the solution process, Obuga, the ancient Ogunike Cave, you know, and Orezukal and the rest of them, you know, with the effort that Mr. Governor is making to revive all these places, you know, Anambra will become the center of attraction. It will become the destination of several tourists in the world. Well, even Agwandi Igbo, onye ọbụla mara ebe o si, ibe bụ na ndị Igbo na-asụ n'olu kama na agwụ ụkwala ọbụkwala ofu. Ndị Igbo ọbụla, ma ndị Anambra, ma ndị Imo, ma ndị Enugu, ma ebe ọbụla ị nọ na isi na mmemme onye Igbo. Ọ ebe a ka anyị si wepụta. Ibe na-agwa ndị Igbo niile bụ ka anyị na-aga obodo ndị ọzọ, obodo ala bekee, ka anyị ghara ichefu ebe anyị si wepụta. Oge dị etu a, ka anyị lụọ ụlọ, ka anyị nwee ike mmanụ omenala anyị, na ọdị ọbụla nwere omenala, ka anyị rapụ omenala anyị mebe omenala ndị ọcha, ka anyị ma ndị Igbo nwere omenala, and omenala Igbo nwere ego si ụzọ. So a na-agba onye ọbụla ka anyị na-echeta azụ ife eji mara anyị na-arụ.
Police is our friends. Police is our friends. After the two, Abu Colombo, the mighty Santino Global, all the way from Abia State. Na nnukwu ọgọ nwoke ezi ile nne Ifadigo n'Ọsọgbo o so na ndị chiri echichi n'ụbọchị taa enwe m ezigbo obi aṅụrị ịfụ ya na ọnọdụ a na o so na ndị chiri echichi n'ụbọchị taa wee sị na ọ ya gaziri ọfụma ọ na-agọrị ya na ọ ya dị na-abata abata ọ ya dịrị mma na ụtọ dịrị mma n'ehihie dịrị mma n'abalị dịrị mma na eke dịrị ya mma na afọ dịrị mma na mkpọ dịrị ya n'orie na ndị ọ ya eji ụzọ ụmụ ya azụ ya nyawa ya azụ ọ wepere nna ebere n'ụbọchị taa ọ ya dịkwara ibu a na mma ọ ya dịrị ya na mma na ụlọ ehihie na abalị ejikwa mmadụ ka ọgụ ọ nabatara anyị nke ukwuu obi wee na-ata anyị ụtọ nke ukwuu ndị mmanwụ agabasianụ Okay, after Moko, Emeka Chumuba, the national president, Age of the country, festival. I would declare in any this year, all not play, so I want to bike it. Onye water club here ma mi fe puliche oye tuwele when I was here subjects that what the even in about and this obodo ibo we here and na start to igwe ye goziba Papa get to na ya mara ka je bia na ife blessing yesofa no be baba bia na pray maka obi bia 2024 my pray go so I want to pray very well I want to